Ọ dị gị na-agba ọsọ na-ekedoro gị ekele. Iligo nri n'ụlọ nwari nne. Iligo nri n'ụlọ nwari nne, no? Ibe niile eme bụ ikigoro mmadụ abụọ. Odogwu gị n'ọnya. Odogwu gị ji ewu eme. Ọ bụ na akọrọlụ gị na ya amara. Ebe a na-akọrọ m nna maka ebe iji ewu eme. Ibe a na-agwa gị bụ na arụ nwa. Bụ onye bụ ogwe ukwu mmụọ ọba. Na emekwala na-emekwa ndị okwu. Na-eme ada. Na-eme ịba na mmanwụ. Na Disemba. Ibe niile ka m na-agwasị gị ibe. Na-eme ịba na mmanwụ, na-eme ma YouTube. Ọkụ ya. Ịmakwa nke na-eme General Carnival ya na-eme na mweze anam. Na-eme ya. Ime inili ya. Ma YouTube mmụọ. Na mmụọ ọba na-emesịrị na ikwulu. Kedụ na-agwa mbasị ka mkpụrụ ewu. Ya, mmekwa na nwunye m akpala nkwụ ka ọ pụta. Kedụ ndị ekwulu ọba ga-eme YouTube enwe. Ọ bụrụ na 30. Na Disemba 30. 30 ya. Amụ ọba na-eme YouTube. Nsị ka mkpụrụ ewu ka mma ka iweli na-elere na-eli. mmiri anyị kpọsịrị anya na kporo gbara agbajina ya ire mụla na ọ na-arị arị. Ide smoke igbo. Iweli uche. Sị ka m kpụọ obodo n'oge. Ihe dị ka ihe na-apụrụ gọm. Nwe ka ịgbajite nri ka ị na-enye ka ọ na-ata nri. Ọ na-agụ nri n'ebe ewu. Ife na agụ na-agụ. Agụ na-agụ ya nyeju onye agụ maka na na Naịjirịa dịbu n'ewu. Ịmana ọbụla na-eje township ka ọ bụ na a na-abụrụ akwụ ibe ewu eji akwụ ndụ. maka o meta gị ilisi elu ibo ya ewu nri n'ọnụ. Urugbe na mma ka nli aga. Ya ka nli ni. Landlord anyị tekwa ka nkala osi. Diko ya onye ayo kali nli diko. Landlord ewu nwe na abọ njọ ngolu ojikwe. Ihe eme. Ọmụ eme ndị landlord nwa. Ndị landlord na-enwe abọ njọ ri nne. Landlord nke ụlọ. Mana ya nweta bụ na tenant ya amụrụ ma tenant na akwụkwọ ụgwọ ụlọ. No be Tenant na I believe na even if the landlord even nwe bụ akwụkwọ ụgwọ ụlọ na-ebute ya. Nwere na akwụkwọ ụlọ. Nwere na akwụkwọ ụlọ. Mana ị na akwụkwọ ụlọ kpam. Na abọ njọba. Jara oyi ya. Achọ ka ekpule ewu nke isi ka ị gaa ebe nke unu. Maka ọ bụ ka mgbe ewu mana ọ bụrụ ewu mudi. Na bụ ọ bụrụ ewu muni. Ewu landlord. Landlord nwere nwa ya ekwu. Cheli. Ewu landlord ka akpọ eje pụtasịa mmụọ ọba. Nwa nwanne eme ka ibu icho. Ibu icho. Kiri bi na-ekwu ekwu. Isi mkpụrụ ewu mmadụ. Am nwere ije pụtasịa mmụọ ọba. You be mumu. Njejebe lo nwoke. Ewu ndị zụrụ pụtasị nọrọ ọdụ ni. Ọ bụ na ezu pụtasị ya bụ ugo mmadụ uju obodo nọ n'ebe. Ọ mmadụ juzo obodo gị ya kpọ ewu mmadụ je pụtasịa. Ibe na woni mi woni wege bụ na ịpụta ya bụ ibe ma aka ma dịrị ọkụ ya. Aka ma dịrị ya. Aka ga dịka na imetụgo ewu aka. Emetụrụ m ewu aka. Imetụgo ewu aka. Ewu emetụrụ nga aka. Elu obodo na-epụta isi munye ga anụ amịla amị. Mmekwutere ya n'ọnụ ma apụ ọgọ m. Ezie. Eje ego m onwe m. Nsị ka mkpụrụ ewu nwe na ọ pụrụ ebe ya na ọkọkọ landlord. Ka ebe mmeta m. Agụ jiji agụ m n'obodo. Ọ dị mma. Ọ dị mma na-eme ụzọ.